ụmụnne ekene m unu daalụnụ ka eke unu mee unu asaala chi. Good news. Anyị nwetara ozi na gọọmenti webụsaịtị na UK visa sponsorship visa a na-eme. Ịma mgbe mbụ a na-enyebu 2 years 3 years asị gị renew kwa, mana kịtazi ọ bụ 5 years tupu irenukwe visa gị ọzọ. Tupu irenukwe work visa gị ọzọ ọ bụkwa 5 years. Ikulu mmiri dolo edo nwụọ. Ya bụ ụmụnne jisi n'ike jee na ebe anyị nyere unu ụnyaahụ, jee na ebe ahụ na browse. Ịmafa na-ewekeli skilled workers ka fa na-ewekeli, mana fa na-ewekwe ndị ọzọ, mana ị ga-ejisi ike ma ọ bụrụ na ị chọọ ka ị nweta for free. Ịma ihe free fiala arụ. Ọnya ka ndị wepụta nke fa ji a na ego fada etinye ebe ahụ fa na ego fa nye gị direct iwelu bịaba. Ya bụ asịzi nọ 5 years maka na iri n'unye bụkwa ego ma ime apply bụ ego. A sị na ego na iji wee mee apply work visa ahụ olukwe 600,000 naira to 1.8. O dipendi ọlụ gị ịma ọlụ dị iche iche. A sị na ndị a na-ana obere ego bụ ndị health worker, doctors na nurses. Ego nke fa pere mpe iji wee mee apply na work visa ahụ, mana ndị ọzọ ego fa butulu obere ibu. Ya bụ ị na-achọ ịbịa work visa ị ga-ebukwe n'uche na ị ga-eme apply with ego. Ọnyanwa ka ndị na-enye sponsorship visa ụfọdụ na-sponsor gị ihe niile. Ụfọdụ ga-asị gị mee nke a ka mee nke a, mee nke a ka mee nke a. Ụfọdụ ga-asị gị mee ihe niile. Ụfọdụ ga-asị gị mma emeli gị ihe niile. Ụfọdụ ga-asị gị mee nke a ka mee nke a. Unu afụ gị. Ya bụ ị na-abịa ichekwebe onwe gị jide obere ego, maka na ihe eji akwụkwa ụgwọ ahụ na eji eme mbọ apply olu 600 to 1.8. Ọ bụ ihe eji eme apply work visa. Inwetie gị na ezinụlọ gị so abịa ọkọvalia. Inwetie inwetego akwụkwọ, inwetego ọlụ, inwetechego ihe niile. Emechakwa ị ga-erinu. A sị na ihe bịanụ about 2 million last year with their dependents. Nya ụmụaka fa ndị bịa last year lụrụ about 2 million people. And fasikele na Naija akpọrọ afa country asị na fasikele na Nigeria, fasi na Pakistan, fasi na India, even fasikwu na fasi na United States of America, fasikwana ya, mana akpọrọ afa ndị Nigeria. Atrọsụ m na unu ma ihe, unu ma akwụkwọ, unu na-agụkwa akwụkwọ. Nye atụpụta na certificate unu ha welu na gaba na list of sponsorship work nke anyị nyere unu. Mma abịakwa na-akụzikwe mmụọ, maka na ịma ada amụtachi ihe n'ofu mmụta. O nwere ndị ọ na-eteki time tufu pa amụta ihe, mana abịakwa na repeat ihe. Ndị na-amụta ihe ọzọ efiluo bọọdụ ịmago si mebe emesi kọọ ihe ọzọ ka aga. Ọ bụrụ ka onye a si amụta ihe ka onye a si amụta. O nwere onye na-aga ịkọkwaralịa ihe ọ mụtago ozugbo o pikigo. Nwa onye ọ na-eteki time o piki ya. Ya bụ a ga na-akarị everybody along. Mma abịa na-akọwakwu ya mgbe niile. Kịta asịzikwu ma chef ma hairdresser ma cook fancha a na-enyechezifa sponsorship visa. Ma bakers, ndị na-eme bread, bakeries, ndị chef, ndị catering a na-enyechezikwa sponsorship. Mana ị ga-enwe certificate. Ịma si na ịma esi ite ịbịaba maọbụ na ịma akwa akwa ịbịaba. A na-enwe ị ga-ejeli akwụkwọ, maọbụ ọ bụrụ na ijereli akwụkwọ ebe a na-amụ ya anye gị certificate ije. A na-eme kịta chef, a na-eme architectures, ndị architectures ọbịa dị on board kịta, ndị hairdresser, ndị bakery, ndị chef. Ejiri ọnụ ekwu. Ị ga-egosi na ịgụli agụ maọbụ na ịmụrụ ya amụ. Igosie. Ọ bụrụ na ịgụrọ university na-achọ mbịa work visa, ị ga-enene IELTS. Ka ihe bụ IELTS
International English Testing System. International English Testing System. Ha na-enene n'ụwa niile. Inwe ike ịnọ ebe ọbụla ịnọ nenenye. Inwe ike ịnọ na Dubai, inwe ike ịnọ na America, inwe ike ịnọ na Asia, inwe ike ịnọ ebe ọbụla nenenye. Ọ bụrụ na ịpụrụ apụ ịbụ onye be anyị, ịpụrụ apụ inwe ike ịnọ ebe ọbụla nenenye. Even ịnọlụlụ ebe ọbụla nenenye, ị ga-aka dị pasị ya dana ndị nọbe anyị. Ma ndị nọbe anyị na-agbanịkwa, fa na-apasị ya, mana ịmaga anyị na-anụta kịlịkịlị ụfọdụ na a na-akọrọpt chafa, ndị ọcha na-abịazikwu eme ọganaize akọrọpt chafa, enye ego apasị ya. Mana adịrọ m shọ nke ahụ. Ihe mma bụ na onye gụrụ akwụkwọ ga-apasị. Onye ọbụla gụrụ akwụkwọ ije nenenebe ihe na ibe gị na-enene, just jee gụọ akwụkwọ ya, stọdi anya tupu ị gaba. Ebelivuru m ụmụaka nsubi n'ihe gbasara akwụkwọ, ịpasị ya, a ga-apasị gị. Ọ bụrụ ịda isi na a na-eme wayo na a na-eme wuruwuru, ị ga-ejisi ike debe ike gụọ akwụkwọ. Ije ebe a na-amụ ya mụọ ya, ma ị nọrọ ọnlaịn mụọ ya. Ọ bụrụ na ịbụ graduate, ịbịaba work visa, si ị ga-edetezi bụ letter from your school. Edete transcript, wee detetezi ụmụ ihe ndị ọzọ. O nwere requirement. Mana ọ bụrụ na ị bụrụ graduate, ị ga-eje nene IELTS ka nwee na ịbụ nọọsụ. Ị bụrụ full graduate maka 3 years ka unu na-agụ. 3 years ahụ emekere graduate. Ịbụ nearly graduate mana ị bụchara, ị ga-enene IELTS. Ọsọ gị bụrụ staff nurse, registered nurse. Mana o nwere ndị bụ nọọsụ na-abụ abịa gụcha atọpụkwa ya ihe, atọpụ onye ihe n'elu, ọ bụrụ full graduate. Mana ọ bụrụ na ị tọpụrụ ya ihe, ị bụrụ full graduate, ị bụ registered nurse mana ị bụrụ graduate. So ị ga-eje nene IELTS. So ọ bụrụ na a na-adị ya be anyị, achọbazie kọntrị na-apasị ya, agba n'ụgbọ gaba ebe ahụ. Onwe ihe nyere ndị be anyị ma ihe. Mana ebelivuru m eziokwu ka m na-agwa unu gụọ akwụkwọ ya, chọọ ebe a na-enye lesin ya, unu gụọ ya, gụkwuo onye ọnlaịn, jee nene enye, ị ga-apasị ya. O nwere ihe ada enyekwe ndị ọcha bribe. Ọ bụ ndị ọcha na-eme ọganaize. Ọ bụ ndị ọcha na-eme IELTS ahụ ọganaize. Ya bụ, ọ bụ ihe good news anyị nweta maka work visa. Ya bụ ndị be anyị, mụ na unu na-anụkwa na WhatsApp. Biko aka m ayọkwa unu ga-akwala akwa ndidi, maka ana m abịa na reply unu nye nwayọọ nwayọọ. Ana m ajọ mpụ mmadụ. Ịmalụ unu mana ndị mee na 15th, ndị delu m ihe na 15 bụ ka aka m reply cha dị reply cha ndị 15 wee bịaba na ndị 16. Ndị 15 dị too much. Ama mmụọ meseji ya ka unu ji na-emelu m Valentine. Ọ bụkwa meseji ya ka unu ji meelu m Valentine mbọsị ahụ. Ndị 15 juru ebe niile. Ya bụ ide ihe, inwela akwa ndidi. Ihe adịkwana gị ọsịsọ, iwe agbakwana gị. Ọ bụrụ na ọ ga-adị gị ọsịsọ, idenecha maka na ọ ga-etekwa aka. Ana m abịakwa emie, mana mmekete ọkwa ọsọ ka m na-agba mgbapụ. Mana echikwe mbịakwa mee mma emeridi emechiche onye ọbụla. Mana onye ọbụla ga-enwe ndidi. Biko ihe anyị na-ayọ unu subscribe kwala anyị na YouTube anyị. Afọ ya bụ Igbo Class World. O nwe abụọ, Igbo Class World bụ ofu. Then nke ọzọ bụ Igbo anyị abịa. Ya bụ subscribe ọla anyị na fana abụọ. Ị subscribe ọla anyị, ịbịa anyị nye gị kọntaktị. Maka ndị student visa, anyị ga-enye gị kọntaktị ma work visa. Ma ọ bụrụ na ị chọrọ ka emeelu gị, ọ bụrụ na ị chọrọ ije na-eme na saịtị ahụ, na a na-anọ n'ihe enweta. Jụọ ndị mmadụ, testimony dị, a na-anọ ebe ahụ enweta. Mana ọ na-adịba anyị ọsịsọ. A sị na onye ndidi na-eli azụ ukwu. Imelite ị ga-enweta ihe ahụ nyere unu. O nwere categories. Iklik enye, enwe architecture, enwe health, enwe hospitality, enwere injinia, enwere ndị ihe niile. Iklik enye, ịchọọ ebe ị belong, iklik search ihe niile. Ọ bụrụ hairdresser, o nwere category. Iklik enye, ime search ọlụ niile about hairdresser apụta. Inenebezie, idebelefe akwụkwọ. Nọmba na-adịcha ya, telefonu na-adị ya, email na-adị ya. Iweli edebe akwụkwọ.
mma abịakwazi mbọsị ọzọ, mma na-ewezi ofu ka m rapụ unu mbọsị taa. Mma abịa na-akụzichezi odo anya, maka na ụfọdụ ịkụzitie ya ka fada amụta nke amụta efepụ ịkọ iyeri nne ma ọ banyezina. So mma arapụ unu, mma abịa na-akọwara unu ya obele ma ihe dịcha iche na work visa na student visa na visiting visa. Ana m enweta ọtụtụ ajụjụ ahụ, mma abịa na-akọwa ya obele ka unu na-aghọta, ka m ajụjụ ghara ịbịa na-eruzi nne na WhatsApp. Kama onye chọzịa kọntaktị ọjọs bịa sị na ọ chọọ kọntaktị, mana ị na-abịa sọsọ ihe anyị ji eme consultation fee anyị bụ sọskraịbụọla anyị na YouTube. Maka ịsọskraịbụrụ ịbịa, anyị ga-asị gị jee sọskraịbụ, anyị adị enye kọntaktị ma ọ bụ na ijere sọskraịbụla anyị ga-ejisi ike sọskraịbụọla anyị, maka ọ bụ Igbo ka anyị na-akwado. Ọ bụ ya anyị chọọ kaba anyị na-aga n'iru, ka asụsụ anyị na-aga n'iru. Maka onwe mgbe apụta a na-asụ Igbo na-eme Igbo na-asịsị kụzibelu ụmụaka Igbo, ma afọ na interest ndị be anyị ọ dịka ndị kpọrọ asụsụ fasị ya, ka anyị ji tinye ona ahụ na onye ọbụla bịa ka anyị melie ma ọ bụ nweta infọmeshọn na WhatsApp anyị, ọ ga-asọskraịbụla anyị na YouTube. Ọ bụ ya bụ sọ nkwado unu ji gaa na-akwado anyị, o nwere ihe ọzọ unu ga-emenwu eji ekwe ego eme. Ọ jọs ịpụta iklikie link obulu gị gaa iklikie na sọskraịb, iklikie notifikeshọn. Ọ bụ onwekwa ihe ọzọ, anara ana ego, ejiri ego eme. Ọ jọs isu aka n'ihe, jọs binye aka n'ihe, okwu agwụ. Ngwanụ ka emesịa na ụmụnne unu anụgo good news ka esi wee tọpụ years na work visa. Ọbụọzi nke 2 years 3 years, ọbụọzi ya mba. Unu afụgokwu ndị enyi skill worker ma chef ma hairdresser, mana ejiri ọnụ eme. Fa na-achọ akwụkwọ, iwetekwere na akwụkwọ fa na akwụkwọ a na-anụzi, inyefe akwụkwọ dị otentik jem ị na-agakwa aga, ị na-aga ya bụ ihe bụ ụzọ ji echikọba akwụkwọ. Maka m enyeche m rekwayament ya, ị nwetara satifiketi, ọ bụrụ na ị bụ grajueti itinyebe, ọ bụrụ na ị bụrụ ijenenebe ilet. Ụmụ onye na-asị ọ bụ sọ grajueti na-abịa, mba, ndị abụrụ grajueti bụ aja, fanọ na United Kingdom, fanọ ebe a. Ọ bụrụ sọ grajueti na-abịa United Kingdom, mba. Even ịchọ ịgụ akwụkwọ undergraduate ị ga-agụkwa, ịchọọ ịgụ akwụkwọ post graduate ị ga-agụkwa. So mana fa nwere ihe a na-asịsị mee, ya bụ iji gosi na ị ga-asụnwu na ị ga-edenwu. Ya bụ onye gụrụ akwụkwọ na digrii wee gụọ akwụkwọ ahụ n'English, ọ bụrụkwanụ ị ga-ejego English, mba, ihe na-ejego English ya ịbụrụ digrii holder, ya bụ graduate. Mana mgbe a na-akụzili gị ihe ahụ, ọ bụ oyibo ka eji akụzili gị, ọ bụrụ Igbo, ọ bụrụ asụsụ ọzọ, ọ bụrụ Latin. Onye bụ na ị dị qualified. Ụfọdụ na-eche na ị ga-agụ English as a course before bịaba, mba, ọ bụrụ ya na kọọsụ ọbụla ego na sofa na-eji English wee kụzieli gị. Ndị be anyị, ọ bụrụ English ka eji akụzili anyị akwụkwọ n'ụlọ, ejire na asụsụ ọzọ. Onye nwan, so many of us dị qualified, nọọ iwetachezi ụmụ ihe ndị ọzọ wee gwakọọlịa. Ngwanụ jisi na ike, Chukwu gọzie unu, ya gazie ise.